ntorobịa si ala Igbo etoola Prince Atọ Eze. Otu jikọrọ ndị ntorobịa si ala Igbo n'ala anyị etoola Prince Atọ Eze dịka nwoke enyemaka ya pụrụ iche na Nigeria nakwa na mba Afrịka gbaa gburugburu. N'ozi ha zipụrụ n'Enugu n'ụbọchị echi gara aga, onye isi otu a bụ Chief Oliver Ọkpara kọwapụtara ọtụtụ enyemaka ego nakwa nri dị iche iche bụkwa nke Prince Eze na-enye ụmụ ogbenye iji belata ọghọm na ihe isi ike ọrịa coronavirus butere. Otu a gosiri obi ụtọ na enyemaka dị iche iche o nyere nakwa ihe ndị o bunyere na steeti Enugu ka ha kesara ndị mmadụ mgbe ọrịa coronavirus bidoro. Ihe ndị a o bunyere ha gụnyere akpa osikapa ruru nde n'ọnụọgụgụ, agwa, ji, anụ ọkụkọ nakwa ọtụtụ ihe ndị ọzọ bụkwa nke e bunyere na gọọmenti Enugu maka ikesara ndị na-enweghị ka ọha ha nakwa ụmụ ogbenye ndị nọ na steeti ahụ. Aka na-achị steeti ahụ agakwala gaa hụ Prince Eze maka ọrụ ọma ya niile nakwa ịdị uchu ya n'ebe ihe gbasara ụmụafọ Enugu nọ. Ndị ntorobịa gakwara n'ihu kwuo na Prince Eze n'oge ndị gara aga enyerela otu steeti si mpaghara dị iche iche n'ala anyị aka. Ndị otu a gara n'ihu kpọkuo ụmụafọ ala anyị ndị ọzọ bụkwa ndị ji ego ka ha ṅomiri ihe a Prince Eze na-eme, ọkachasị n'oge a enwere ọrịa coronavirus. Ha gakwara n'ihu kwuo na ọ bụrụ na ndị nwere ego n'ala anyị eṅomiri Prince Eze site n'inyere ndị mmadụ aka, n'ala anyị bụ Nigeria ga-abụ ebe dị mma obibi. Mmadụ atọ bụ ọrịa coronavirus anwụọla na steeti Lagos. Akin Abayomi bụ onye kọmishọna na-ahụ maka ahụike na steeti Lagos ekwuola na mmadụ atọ bụ ọrịa coronavirus anwụọla. Abayomi bụ onye kwuru nke a site n'igwe Twitter ya n'ụbọchị echi gara aga, kwuru na nke emeela ya mmadụ 28 nwụrụ na site n'ọrịa na steeti Lagos. Lagos kacha nwee ndị na-arịa ọrịa n'ala anyị bụ ndị dị 1,084 n'ọnụọgụgụ. Mmadụ 22 bụ nke gụnyere ụmụ nwaanyị 8 na ụmụ nwoke 14 agbakeela ma laghachikwa n'ụlọ ha. Nke emeela ya mmadụ dị 247 agbakerela ma laghachikwa n'ụlọ ha na steeti Lagos. N'aka nke ọzọ, steeti Ọshụn ekwuola na mmadụ 2 ọhụrụ ebutela ọrịa coronavirus na steeti ahụ. Nke emeela ya mmadụ 36 buterela ọrịa na steeti ahụ. Ọ bụ onye kọmishọna na-ahụ maka ahụike na steeti ahụ bụ Dọkịta Rafiu Isamotu kwupụtara nke a n'ozi o zipụtara n'ụbọchị Sọnde. Ọ gara n'ihu kwuo na ọ bụ dịka NCDC si wepụta ya. O kwukwara na mmadụ 2 bụ ọrịa bụ nwunye na nwa onye buterela ọrịa n'Ife, bụkwa onye nwụrụ n'izuụka gara aga. Mmadụ dị 170 ọhụrụ ebutela ọrịa coronavirus na Nigeria. Otu Nigeria Center for Disease Control NCDC n'aha mkpirisi ekwuola na mmadụ dị 170 n'ọnụọgụgụ ebutela ọrịa coronavirus na Nigeria. Dịka NCDC si kwuo, mmadụ 39 ọhụrụ ebutela ya na steeti Lagos, Kano mmadụ 29, Ogun mmadụ 24, Bauchi mmadụ 18, Kaduna mmadụ 15, FCT mmadụ 12, Sokoto mmadụ 12, Katsina mmadụ 8, Borno mmadụ 7, Nasarawa mmadụ 3, Adamawa mmadụ 2, n'ebe Ọyọ bụ naanị otu onye. Nke emeela ya mmadụ dị 2,558 buterela ọrịa n'ala anyị bụ Nigeria. Mmadụ dị 400 n'ọnụọgụgụ ka a gwọtọrọla bụkwa ndị laghachirila n'ụlọ ha, mana mmadụ dị 87 atụfuola ndụ ha. Ndị ọrụ na steeti Imo na-arịọ maka ụgwọ ọnwa ha. Ndị ọrụ nọ na steeti Imo na-arịọ aka na-achị steeti ahụ bụ Hope Uzodimma ka ọ kwụọ ha ụgwọ ọnwa 3 o ji ha.
ha kwuru na n'agbanyeghị ntụziaka gọvanọ Uzodimma nyere ka akwụọ ndị ọrụ ụgwọ ha tupu ọnwa ọbụla agwụ na ha anatabeghị ụgwọ ọnwa Febụwarị ruo Eprel. Ha kwararịrị na ụgwọ ọnwa anakwụbeghị ha emeela ka ihe siere ha ike karịa dịka ọrịa coronavirus mere na ka agbachie ọtụtụ ebe na steeti ahụ iji belata mfesa ya bụ ọrịa. Onye isi oche nke Nigeria Labour Congress NLC na steeti ahụ bụ Maazị Austin Chidakpu kwuru na ndị ọrụ nọ n'ụlọ ọrụ 19 gọọmenti inwe ka akwụghị ụgwọ ọnwa metụtara. Dịka Chidakpu si kwuo, ụlọ ọrụ ndị a gọọmenti inwe gụnyere Imo Broadcasting Corporation IBC, Agricultural Development Program ADP, Imo State Water Corporation, Imo State University, Imo State Polytechnic, Imo State Library Board, Imo State Universal Basic Education Board, Imo State Secondary Education Board na ọtụtụ ndị ọzọ. Chidakpu rịọrọ gọvanọ Uzodimma ka onye iwu ka onye na-ahụ maka ọba ego steeti ahụ tụhapụ ego ka e were kwụọ ụgwọ ọnwa ndị a bụkwa ndị nke a metụtara. Ngagharị ahịa na ọrụ ebidola na steeti Lagos. Dịka atụmatụ iwepụ mmachi ngagharị site n'ụbọchị taa kwụsịrịla na steeti Lagos, ndị mmadụ ebidola ọrụ ahịa nakwa ngagharị na steeti Lagos. Ahịa na ndị na-ere ihe dị iche iche nwere ohere ire ahịa ha kama ha ga-emechi n'oge mgbede. Mmachi maka nnọkọ maọbụ nzukọ ọha mmadụ ka dịkwa ire. Ụlọ akwụkwọ na ebe a na-efe ofufe dị iche iche ka nọkwa na mmachi. Dịka ọ dị ugbu a na steeti Lagos, ngagharị ga-adị naanị site n'elekere 6 nke ụtụtụ ruo n'elekere 8 nke abalị. Gọọmenti Lagos enyekwala iwu ka onye ọbụla yiri mkpuchi imi na onye ọbụla na-eyighị ya ka a ga-anwụchi ma kpekwa ya ikpe. Gọọmenti Lagos na-atụkwa anya na onye ọbụla ga-edowe iwu niile a ewepụtara maka igbochi mfesa ọrịa COVID-19 bụ nke gụnyere social distancing n'asụsụ bekee, ịkwụ aka nakwa ọtụtụ ihe ndị ọzọ gọọmenti kwuru ka mmadụ hapụ ime. E nwekwara iwu mmachi ngagharị site na steeti gawa steeti ọzọ dịka ọchịchị etiti si nye n'iwu. Abịa n'ala anyị taa, ọ bụ na steeti Lagos, Abuja na Kano ka ọrịa kacha akpa ike. Igbo ndị nwe m, ebe a ka akụkọ ụwa nke taa ga-abịa na mmechi. Aha m bụ Nwada Chika Iro, ọ bụ nwetara unu akụkọ ụwa nke abalị a. Biko onye ahụrụ taa sị ka hụkwa ya echi. Ndewo.